Hi guys, it's your girl Dimma Arts and Crafts, the queen of African culture. Guys, today I am here live at the University of Nigeria, Nsukka, where our Igbo sons and daughters are performing their Igbo cultural festival today, where they will be recognizing their son, Chief Polycarp Okechukwu Eze, in his role that he has performed in promoting Igbo cultures. So guys, follow me as I go in to give you in details everything that happened here today. I see the man your girl, Dimma Arts and Crafts. Don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and subscribe to my YouTube channel as well. Hello guys. Good afternoon, sir. I'm Dimma Arts and Crafts. Give me the mic. I'm Chief Dr. Chris Onyekachi Simon Onyenugweske. Mmemme nke nta bụ maka ọganiru and cultural Igbo heritage, because inemenya ihe afụ na ụmụazị a na-amụzi na many of them na-eluzizi our culture. And the actual aim today is to make sure no mazi amuta. I want to be Igbo. Now I follow trend of our cultural heritage. Yes, imana mbaka na ya kuzi many people ya deba ata makaye omenala, tradition, culture. You know, because some of even the Umazi now the cultures, and it may be able to oh yeah now recall in our brain so that I'm weekend able to. And Umenali, I remember I am the one shaggy with the gas and I choose Umenali, choose no, but two back and Webuhana, they undergone Maggie for the Daganama, or Abona Tomato, you go see and when they weigh it and also go and Magom Nax. Give me what you have one or Garani, Ganga Kowanu, but Umenali. Although I abandon now because no home gets so many on and in the men and they are not here, even though they are not my biological children. I'm like a father to them. So all I do can even really learn a position. Our heritage, our culture. So that Mbable I all over the world, they should be able to represent our culture. Yes, I'm fun there. I am going to get a time. We'll get a contact on thank you. Abu nwata akwụkwọ mahadum nke Nigeria Nsukka. Ana m agụ creative arts na ngalaba education. Abụ nwa afọ Igbo. Abụ m onye aka ọkwa dị n'okpuru ọchịchị Autonomous Local Government Imo State. Ihe njinọrọ ebe a taa maka na ịgbasara omenala Igbo na amasị m. N'ala Igbo agba eji mara anyị da abụọ, agwa uhie na agwa ọcha. Ụmụ ka abịa n'ekike m. Ama m obodo na-achị uhie ma yirikwa aka ọcha. Ejikwa m nsa na-eji oji. Aga m akọwara ụlọ ihe ọ pụtara. N'ala Igbo, agwa uhie pụtara ike na ikike ndị Igbo nwere. Ị gaa na mba ofesi niile ị ga-ahụ ihe ofu onye maọbụ mmadụ na-abụghị ndị Igbo. Anaghị azụ ahịa, na-agụ akwụkwọ maọbụ na-akụzi nkụzi. Iji gosi unu na ndị Igbo gbasiri ike. Agwa ọcha pụtakwara obi ọcha na obi nwanne ndị Igbo nwere. Agwa ojii ya njikwanụ. O gosiri nsogbu na ọdachi na-adagburu omenala anyị. Unu n'anya taa, unu ga-ahụ na omenala anyị na-amasị anyị. Ị ga-afụ obele nwa ọ sị gị na ọ naghị anụ maọbụ na ọ naghị asụ. Ọ bụrụkwa ihe kwesịrị ekwesị maọbụ ihe na nwanne gburu nwanne ya maọbụ nwata ji nne nwụrụ ya n'afọ wee goro ọgwụ ego daalụ n'obodo anyị. Dịka nwa agbọghọ Igbo, ọ ga-amasị m ma mụ na ndị ọchịchị na ndị ọha na eze
tikọta aka ọnụ hụ omenala anyị kwuru kpamkpam ihe niile na-azụ n'omenala anyị anyị gbakwa mbọ hụ na anyị gbachitekwara ya ka o si adịbu na mbụ Igbo ga-adị ndụ mmiri ndụ azụ ibe anyị ga-alụkwanụ ndị ọha na-eze mma amanụ na-akpọ dike ịma na ọkpọ ya na ndụ ọkpọ ya n'ọnwụ ọlaeze ndị Igbo niile ọlaeze ndị Igbo niile nkirikiri ka na-ekiri ukwu ofe na dị ya n'ihe nuo ọkụma na sụlụgada n'ọba egwu mmụọ sụlụgada n'ọba egwu mmụọ omenala Igbo ga-adịgide omenala Igbo ga-adịgide ọmụmụ obodo gbalite ka ụgbọala Igbo niile ụmụnwa na-akali ijele na mmanwụ na-akali ijele ma nchanụ nwanne ụmụ Igbo obodo ụmụ Igbo na anyị siri ike ụmụ Igbo na anyị na-eme ọfụma amụkali ijele na ijele akalụ mmanwụ ịmara dibịa gba aja pịa ofu ndị mmanya ịmara dịbanye ndị mmụọ ofu ndị mmanya ihe mmadụ niile bụ ihe mmụọ omenala Igbo ga-adịgide omenala Igbo ga-adịgide onye nna a na-ekene bụ onye ọka mmụta Sam Ugoti o si Abuja wee wutuo ọka anyị ekere ga-asị ndị gị na vasị bata ọ ya adịghị na mma Obiama enwere nwanne o so na ndị agha echi echichi tata anyị na-afụ Right Honorable onye eze member Enugu State House of Assembly once an honorable always an honorable Fatima Parish sikasa di dekormona nonobo anyị bụ meze na ya na-eri unu họrọcha abịatụ unu pekariya asọ agbakwari na ome nwatakịrị ga-achọkọ meme ego ịrọtọ asọ agbalị mmanụ adebasi ya onye ke na onye enyi ọnụ mmiri ọgaranya ikwu ka anụ oyiri mkpụrụ ọma n'ala Igbo na-enye ndị ụmụazị anyị bụ ga-ekwe na nghọta na ndị mkpụrụ ọma na-akwụkwọ akwụkwọ na University of Nigeria Nsụka adị up to 120 ihe ụmụja na-eme na adị onye mara ta ya na onwe bụ nwa no leave it out and back is your own mkpụrụ ọma na-ede oge ome na mkpụrụ ọma nọ n'ọgbọ Maazị Ifi Ọjọbọ ọkwa m soro na ụbịam enwere nwanne ụbịam enwere enyi ife ọma na-adị mma ụmụ ọma Chineke na-agbara Krismas ma na-eloto nna ya Nna good afternoon, sir. Daga? Adumo Iketeke. I'm Dimma Arts and Crafts. Give you marry. Chris Uchenna Agbe. Dareham. Memun de membenta hale jukuru hana jukuran. I bundle Center for Igbo Studies. I am Omenala, Cultural Carnival. Part of the international conference. I am military money. I am a opening ceremony. Tabo, Mechi Yabo Banko. I am a Omenala. I get Rijio, I got Itimon, I get
ịsọmpi dị n'iche n'iche, etu esi esi nri Igbo, etu esi ekekite Igbo, etu esi agba mgba, etu esi ete egwu, etu esi agụ egwu, etu esi akụ egwu na ihe ndị ọzọ, iwegara ịma mbem ha ncha niile na ihe a ga-eme n'ụbọchị iji wee gosi omenala Igbo juru eju bara abara, omenala Igbo na ihe a ga na-eṅomi. Ya bụ isiokwu anyị ji wee na-agbakọ ụbọchị tata. Ihe ndị anyị na-ekpọrọ afọ anyị emesi ebe itiri ebe a taa. Anyị nwere ịgwa ndị na-etolite etolite gbasara omenala ka ha mata na ha bụ ndị Igbo na Igbo amaka. Igbo bụ ezigbo ihe, omenala anyị amaka, na onwere ihe dị njọ gbasara omenala Igbo, na ha ncha niile dị mma. Onye ọbụla ma ndị ọcha ma ndị ojii ma ndị odo, ndị acha odo odo, ha ncha niile nwechara omenala. Ka anyị jide nke anyị jisie ike. Ya bụ ozi n'ezi ha, ozi ọma n'ezi ndị Igbo. maka Igbo taa na-ebu unu ga nọrọ nwa be onye ka elu anyị na-eme ka ọ dọrọ anyị. A na-ekele anyanwụ ha nọ n'elu ndị na-ebe nwa be ile ụkwụ eji bịa ka ijela o nwere eje tie ọjọọ n'ụzọ. Prọfesọ, anyị na-anabata unu na-asị unu nnọọ. Ọnwa omenala Igbo anyị ekene. Ọnwa omenala Igbo ekene prọfesọ onye nkụzi Lọlọ Ụmanụ. Chief Emekodo, ọ ya adịghị na mma, ihe sogo ọkpara gị n'azụ. Good afternoon, ma. Good afternoon. Abụ m ihe one. Ikpem Bolife Enugu Agede. No, kemgbe m na-eme ebe a taa mmadụ juru eju ebe a. A na-emekwa competition Igbo. So mụnwa ya abịa bụrụ onye ya arọ kedu onye ya win. Ọ bụ na mma dị ka a na-adị. Ya adị n'ụsọ. Adị dị n'ụsọ ndị ọ na-apụtara. 1 minute and a half. Ndị Igbo n'anya abịanụ
Thank you. Chief Dr. Chris Onyekachi Muroma Nkizi n'ala Igbo. Enwere ndị ọ na-azụ ndị Chukwu ji wee ficha anya mmiri n'ụwa. Ụfọdụ n'ime ha bịara ha niile abịa na-enyelu ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ. Ndị a niile bụ ndị Nsụka na ndị ọ na-azụ na yunivasiti. Ọ bụrụ mgbe ndị ọsọ biko eka uchire onye a na-akwado inye ugwu tata ọ bụ na na-enyere aka ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ na yunivasiti nọ na Naịjirịa ma UNN ma ESUT ma Abuja University ma Uniport ma University of Lagos ma Unilag ma LASU ma Covenant University ma IMT Institute of Management ma kedebe ma ndị na-asụ n'obodo oyibo nọ ndị niile ha gwụlago professional degree. Anyị na-agụzi professional ndị ha prọfesọ Igbo bụ Igbo, ana m ekele unu nke onye chiri ya zere. Ihe nji wee kwuru ebe a ugbu a bụ ịgụpụta akọndụ Don Chris, Chief Ọkammụta Onyekachi Simon, onye a na-etu Don Chris mkpụrụ ọma nke izizi n'Enugu. A mụrụ ya n'Enugu, Nigeria n'afọ 80s n'ime ezinụlọ Chief Simon Ezeja na Lọlọ Philomena Ezeja lagoro mmụọ. Ọ bụ onye isi ugwu Enugu Ezike nke dị n'okpuru ọchịchị Igboeze North na steeti Enugu. Mkpụrụ ọma lụrụ Lọlọ Chidebere Evelyn Simon. Chineke jiri ụmụ isii gọzie alụmdi na nwunye ha. Na mbido ndụ ya, Chief Ọkammụta Chris Onyekachi banyere n'ụlọ ọrụ a na-akpọ IT Company na Lagos, ebe ọ nọ wee bụrụ ọkaibe n'ihe gbasara IT na mba ụwa niile. N'afọ 2007, Don Chris banyeziri n'ihe gbasara azụmahịa n'uju, ebe o wepụtara ọtụtụ mgbanwe nke nyere ya aka ibido ụlọ ọrụ nke ya nke a kpọrọ Software System Enterprise Nigeria Limited n'asụsụ Bekee. Ụlọ ọrụ ya bụ nke bidoro n'obere mechara bụrụ nke na-eweta nde naira. Nke a bụ site na amara Chineke, ime uchu, ịgba mbọ na nkwudosi ike ya. Software System Enterprise Nigeria Limited bụ nke ama ama n'ịdị uchu na ịgba mbọ n'ihe gbasara ọrụ. N'afọ 2010, Chief Ọkammụta Chris Onyekachi wubere ụlọ ọrụ a na-akpọ Total Value Integrated Services Limited n'aha Bekee, nke a na-ahụ maka ịrụ ụlọ, ịrụ ụzọ, ịrụ akwa mmiri na ihe ndị ọzọ, nke a kpọrọ Construction and Civil Engineering Company na Bekee. Ụlọ ọrụ a nwere ọnọdụ ya gburugburu ala anyị bụ Nigeria, ebe ọ na-arụpụta ọtụtụ ihe. Chief Ọkammụta Chris Onyekachi kwanyere n'ihe Woodrow Wilson kwuru sị, o nweghị okpukperechi karịrị inyere mmadụ aka na ịrụ ọrụ maka ọdịmma mmadụ niile, bụ nke kachasị mkpa. Ya mere o ji wee wube Chris Onyekachi Foundation, bụ ngalaba o ji enyere ndị mmadụ aka n'ụwa niile. Ọ na-akwado otu a kpọrọ Small and Medium Enterprise nke dị na steeti Enugu ma kwenyesi ike n'ịkwalite ndị na-eto eto ebe ọ dị ukwuu. N'afọ 2017, Don Chris nyere 100 mmadụ ebe iji bido azụmahịa ma ọ bụ aka ọrụ dị iche iche. Ọzọkwa, n'afọ ọbụla ọ na-enye agụmakwụkwọ n'efu bido n'ogo sekọndịrị
na-ekekwasị akwụkwọ dị iche iche n'ogo praịmarị. Ọ bụ ya rụrụ ma dozie ndị obodo ya ụzọ ndị bụ ndị isi ugwu Enugu Ezike. Dịka ọ dị ugbu a, ọ na-arụrụ ha ọwa mmiri ụzọ nke dị kilomita 13. Ụzọ a si Mkpamute gafee Igugoro si ugwu wee rute Ọfọ. Ọ na-akwụkwara ọtụtụ ụmụaka dị iche iche ụgwọ akwụkwọ. Ọ na-akwụkwara ndị ụfọdụ ụgwọ ụlọ ọgwụ ma nye ndị na-enweghị otu ọrụ ha wee nyere ha aka. N'oge ekeresimesi ọbụla, Don Chris Onyekasi na-enye ezinụlọ ọbụla bi n'obodo ya otu akpa osikapa na ihe ndị ọzọ so ya nke a ga-eji wee sie ya. O fichara ụmụ ndị nwaanyị ajadu anya mmiri n'anya. Mkpụrụ ọma bụ onye na-enye ọrụ, onye ojieghachi ego, onye ama ama n'ihe gbasara ojieghachi ego n'ụwa anyị gbaa gburugburu. Nke ahụ bụ mpụta ụwa. Don Chris eruola ebe ọ na-eru n'ihe nke ụwa ruo ya ebe niile gbaa gburugburu. Ọ bụ onye nwere obiọma. Ọ bụrụ na a na-enye ya aha, o nwere ihe a ga-eji wee tụnyere ihe ọma ọ na-eme gbaa gburugburu. Ya mere ọha na eze niile n'ebe a, ma nwoke ma nwaanyị, ndị ngalaba na-ahụ maka asụsụ, aka nka na omenala Igbo wee lechaa anya sị na o kwesịrị ekwesị ịkpọlite nwa amadi a wee nye ya ugwu ruru ya. Biko ka anyị kụnye elu wee nye ugwu ruru ugwu ya, ka anyị nye nwa amadi a na-etu mkpụrụ ọma, ọkammụta Don Chris Onyekachi ugwu ruru ya. Biko ekele m unu. Abụ m Igwe Royal Highness Igwe Prọfesọ U.S. Onoja Dọhabeghị 2 of Ubaikozi Kingdom. Biko na achọrọ m ịgba akaebe ihe anyị na-ekwu maka Don Chris bụ eziokwu. Ndị Igbo Eze North anyị enwere ike onye kwere anyị yọrọ ụyọ n'ihe ọ na-emere anyị. Ịta ka ọ na-emere ndị niile nọ n'Igbo Eze North. Anyị apụzi ihe ọ na-eme n'obodo dị iche iche. Anyị ga na-asọ na anyị ji eha ndị Center for Igbo Studies asị gị na ihe a na-agwa onye na-eme ọfụma bụ ka o mechie dị ike n'olugbo anyị. Ugwu kacha ugwu a na-akpọ nnukwu enyi ndị Center for Igbo Studies. Anyị na-asị gị na biko gaba n'iru na-eme karịa ka isi eme bido taa. Anyị ga-arịọ nke a n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Don Chris gaba n'iru tụlụ ụjọ. Look at that. Igwe Professor Don Chris Odogwuoka. Eji m ohere akwa na-ekene Chineke because Chineke bịa bụ ihe ihe niile. O nwere nke mmadụ na-eme na-abụrụ mmụọ Chineke na elu gị. Mmụọ Chineke na elu gị ma ife ị na-eme. Ndị nke mmụọ Chineke rapụ bụ ndị agha apụta afụ mmadụ ipeta anyị rafịa azụ mmadụ afụbịa azụ ihe ọzọ. So a na-ekele Chineke ọzọkwa because ya nwa bụ ihe mere kembọsị taa wee dị otu o si wee dị. Na-ekele mmadụ niile n'elu nwụrụ ọnwa nke ọzọ na-abịaghị eme ya ofu afọ nne m nwụrụ meaning 20 years. Ọnwa mgbenye ka mbụ o nwere ya na-anụ Don Chris si na papa ya pakịrị ya trela ego mba ọ mbọ ka m gbagide ndị maalụ m ofụma na mbụ onye na-agba mbọ Chineke wee mee gịnị wee gọzie m ka ngọzi a Chineke gọziri m
amakwa m n'onwe ndị ọzọ na-agba mbọ ife wee dịlịba na mma. Ọ ya mere nwa jiri na-eme ihe a niile na-eme na ụmụnne m nọ here, see them as my brothers and sisters, because I'm onye nke the youngest here won't be up to my daughter. My first daughter at 16 years, and I believe all that are here are more than 16 years. So they are my brothers, they are my sisters, and I'm happy. I find joy in doing what I'm doing because Chineke bịa bụ onye nwe ihe niile. Onweghị mmadụ butere n'ụwa eyikwuwe na onweghịkwenụ uru ọya bụ na mmadụ nọcha n'ụwa ọ ya relive legacy. As for me, nna m mere m ofụma, I'm proud of him, even though n'obunye m ego mana ọ sị nwa m jebe na ya adịghị mma. So I also want to do well for my kids and leave a legacy because I know ụwa bụ afịa ka a bịara ya, anyị azụcharịla afọ wee na mana ị na ihe anyị eji wee na-elote gị. Biafra. Aya buru na 1970. Mgbe ọbụchi bido kọwama na-adụ iche na mmadụ. Chris. Ọnọ na 1970. N'onwere onye nkụzi mmekọ na-afụrụ m n'anya. Sumushi agama 1 nta echi lọsụm gụma primary 2. Mana echi ọsụm gụma primary 3. Anọ onye ọsụm gụma primary 4. Mgbe rukwute esara m ụlọ ekwo. Anyị ba n'ọnụ ụlọ ekwo gere gbogbo. Ọba sị m na anyị were anyị na-abụ ọnọdụga n'onweghị ejekọ eje kọleji. Na-ajịji ma amụ ọrụ ma nweta ga ajakwunu ndị a satara ụgwọ ekwo. Na primary 4. Ya mee na enta university na-eke. Ekwo ilo jiri bụ primary 4 ma anyị kọnye aka nụ. Ama n'ogbere primary 4 obere amore ka eche medo redio. Kwadore ma ọ ọkụ na anyị ụgwọ ekwo. Mgbe ọ dọkara ekwo agreement bebidoro nke m na 1973. Ma bido na 1973 ọnọdụ gudo ọ ga-aya bụ eji mara na ọya ka ọha ile na redio mekanik. Oshi na redio mekanik bido ore redio. Shino bido ore redio generate cassette. Beruo na 1985 obe bido gabo oje mba na kwọnwụ igimegwudu ụsọ omewọsị gị bịara ebe ma akịzime ka a na-gbado mmego oli ma akịzime ka a yechie agịgwọ m sifuzute ihe nye kakan ndị na-abụ enyi. Aha ya menu foto fora ihe need 1 2 3 4 kero na lọdụ 86 eni ga-abụ ọrị ha sigbo ndị egwu life oyima nke omeda bụ ojije bido ọgụmegwu orekọda ya site omenala Igbo ekpoghi o rukwute ọshagenye azegba na-aga egwu na-eke o dịrịla be kụzime rekọd ma chi ya n'ọdio chi ya na vidio ndị produce rubo life oyima ọshagenye azegba ọjụgọ ọkanga ikorodo ọkwe ọmaba ile na-eme n'Elugwu Ezike gadimanya vidio ma ọnụ mere ọmaba festival ogurutu ụlọ aji isugwu ụmụgbege ndị na-achije mgbedike odogwu
ndị na-echi Mgbedike ịchọrọ ndị nọ na Europe na afịa Mgbedike Ọtinweze ndị na-awa gara Enọkpa Amụjiri Egwu Ayirebo Ijefute Ojilumoku Owole ebe a na-ekiri ọ na ọmaji obido mere fim Ajakeze Okarako na mba ihe na-ele bụ irobe omenala ile irobe na omenala eluigwe nke ile Polycarp Chief Polycarp Chief Polycarp Eze onye ebe award ohi ise anania award ohi ise anania nwunye na anagi Chukwu nnọọ ohi ise ma bụ ha ji ọsọ anyị ji ere ekọ mụ na onwe mebere ekọ bịa mụ na anyị gbe ekọ naanị ime okunugbe ekọ bụ director education Enugu State mụ na onwe m nye okunugbe ekọ bụ a professor of applied geophysics otu ihe na ma Chief Polycarp Eze anyị ekele gị thank you I know I can go to the stop the me like this, brother. You can snap. Ọnwa omenala Igbo Chief Polycarp Okechukwu Eze Okechukwu Eze ọnwa omenala Igbo ndị Center for Igbo Studies University of Nigeria Nsukka. Yes, Aha, yes. Yeah, I'm okay. That's okay. na ihe Igbo na-echumụra enta mama agbamara mbọ ike m nke omenala Igbo ụlọ anwụla ma nwere onye asọtụdị mepụrụ obodo enweta ọta na onye bịakwute ezu onye Igbo mgbe mejepụtele n'ọgbagba na ewe ịgabe ebiri ntakịrị ọdasala Igbo ụmụ ga anụghị Igbo ga-eji ọnụ ekwu ụmụ ga anụghị Igbo ga-eji ọnụ ekwu ọmfụ mmadụ ọ bụrụ oyibi wetara n'ime ọzọ ọdịsịle Yoruba Hausa ndị ha ya nọrọ ya na-ekpacha nkata nre kọrọ na ya ma meka anyị bụ ịdọkọ ya zụkọ ha anaghị ịmụ na rịọ Highland bụ ma anyị gbakwasị omenala anyị ụkwụ na onye ga-amaghị mgbe o ji afụta ụwa amaghị ọ na mgbe ji alụ ụwa a na-akwado ka echie Chief Dọkịta Ifeanyi Ojobo echichi mana a ga-ebiogoro n'ịgụ ife gbasara ya nụ. Akandụ Ichie Ifeanyi Chukwu Godwin Ojobo. Ichie Godwin Ifeanyi Chukwu bụ onye Ụmụogbo Inyogbo Egazi nke dị n'okpuru ọchịchị Igbo Eze North na steeti Enugu.
ọ bụ onye oji ego achụ ego nọ na mba Switzerland. Isi ọrụ ya na isi ụlọ ahịa ya dị na Europe na Nigeria. Ọ bụ onye isi ụlọ ọrụ dịgasị iche iche nke gụnyere Swiss Link Motors nke dị na Switzerland, France, Lagos na Abuja, New Wave International Hotel Limited nke dị na Ijegun, Lagos, New Wave International Hotels nke dị n'Ejigbo, Lagos, New Wave International School British and Nigeria Curriculum nke dị na Hilltop FCT Abuja, New Wave International School Maryland, Enugu. Ọrụ inye aka ejiri mara Ichie. Site na otu ndị New Wave a, nwoke a bụ Chief Ifeanyi emeela ọtụtụ ihe. Ọ zụlitere ụmụaka ndị obodo ya n'akwụkwọ n'efu site na praịmarị ruo na mahadum. Ọ kwadola ndị na-etolite na ụmụ nwanyị ndị di ha nwụrụ site n'inye ha ọtụtụ ihe onyinye, inye ha erimeri n'oge Krismas, ya na inye ndị na-etolite ọrụ. Ọ doziri ma rụgharịa okporo ụzọ ụlọ akwụkwọ ụmụ ogbo dị n'obodo ya. Ọ dozikwara ma rụgharịa ọkụ latrik ma tinyekwa ihe a kpọrọ street light n'obodo ya. Ọ nwere mmasị n'ihe gbasara asụsụ Igbo na omenala Igbo, nke mere na ọ sonyere ma kwado ọnwa 7 ndị inyom ogbenye nke 2023. N'ọnwa ndị a na-ekwu maka ya, ihe gbasara Igbo na-atọ ya ụtọ nke ukwuu. Ya mere, ọra bịara ije, ndị Igbo, ndị iwe na ndị eze na ndị ichie, ka unu soro anyị bụ ndị Center for Igbo Studies kelee ma kwado Ichie Ifeanyi Godwin Ojobo. Ndewonu. Ịka afọ Olowo Abagara na-afụ maka ọganiru omenala Igbo n'ụwa niile, Ichie Dr. Ifeanyi Ojobo echiche ya Olowo Abagara. Ndị wee kere unu, ndị wee kere unu, ndị wee kere unu, unu na-alarụ ụlọ. N'aba Chukwu abịa ka anyị jere ife anyị ma bụ ndị Chukwu rọpụtara arọpụta ndị Igbo anyị si na Baịbụl oge e kere ụwa anyị nọ na aba Chukwu a, Chukwu Abraham, Isaac and Jacob anyị ji awọ ji na-ede ebere. Anyị anụgo maka Chief Ifeanyi Ojobo, anụgo ike niile ụlọ etusi oge ndị ogbenye aka, edozanyelụ scholarship n'ebere ndị obodo ife n'ezie street light. Onye ezigbote ife ka ọ bụ onye ebe ezigbote ife, onye lụọ rie, onye na-akwado obodo bụ na-akwado ya. Na ebe Chukwu kpọkara anyị bụ anyị bụ mmadụ ibe anyị n'anya etezufe ka afọ nwa ife ịchọka omeri n'elu onye ọzọ. Otu isi nye scholarship amaka maka anyị ga na-akwado ụmụaka anyị n'oge na-abịa abịa. Sọ maka ya ka anyị ji si n'afọ nna nna anyị kwa ka a ga-eji wee chie echichi taa. N'afọ nna nna anyị, afọ ndị Igbo niile tupu abịa eji kwuru ọka ome nwa maka Igbola. Anyị aka ọka ome ọka ome na-emele ogbe niile, ọka ome n'ụwa niile, ọka ome ndị Igbo. Ụfọdụ ebe egwu na anyị na-anụ ife ị na-ekwu. Ịwa ji na-asọ okwu maka ndị okenye na-ekwu okwu, ndị onyonyo sepụtakwa nke ga-ebuli gị elu, esiri na nke ga-akwatu gị. A na-awa ji, na-abụ ihe ọ na-eme.
And thanking God for the let's say the word of this. After this, everybody is free to eat. If you have been eating yam, no problem. But now, if you have been eating, all my landlord Bravo, Chris, welcome. Oh, my God, I have to know something. I don't know something to go. I don't know to get you in the condition. I can't know. I want to know what you go. And I could open a cable. Set up for it was study in the University of Nigeria, Soka. Oh, look over there. Prof,
for shock. Die. As is not any no nanya. I be man no ish for talk no for flash you also. Aside the thing man we let me okuba na nukute. Ishe talk uncle the quick ganya. Utaba ya ga wa ku wa ko bokoro ho mani ta dare ho no be ha ro la na nne. Olo lo. Ujanula baraji photo na shwa. Ujanula baraji photo na shwa. Afro shoe. Ima na kwede ba ya danu. I'll create TVs from here, medium shot too. From this one, I'm master shot. Oje kadi kembo shwa. Onu na kuno. Yana ya wani ga galo shi. Unu nuga na la baba magana na o. Prof dare enyi mana na ga donu na gogo. Prof ige buni mu fi hendi anine. Owara chinu mi he. Owara chinu mi he. Una mwana ha na igwe. Obodo na kwani wa weru. Agbamu wadi ane ho. Adere gbe na agbamu wadi ane ho. Adere gbe na agbamu wadi ane ho. Oje no yere gbe wu yikora sha riko. Hagi yo. Ewe no otu nkeji. Agi ni na mada nugu dele mu na oje chine yoku mo ni yara nga bi wone ho. Uwa chine yoku onye yara nga bi wone ho. Mama wana ro dada do ku na nugu dele ma ato bi lu mo. Hukudo bu ana kwanura o. Ana kwanura ma ogwo. Ise de ogbo ma mara da oye ke ma na ho. O da bi de mo ga ya tejo manugu. Mama wana ro dada do ku ba yi sha ga gbaja gbaji. Hukudo bu o sha ga bu do te kire anya. 30 seconds remaining. Agi no mara nugu dele ma na e ga ro la re ne. Natabazie mena kera. Aboga wada tu goje da wana. Natabazie. Ekara Jesus. Natabazie. Ma biza fuma yo chima o. Ure ko fe yugu. Mama wo bruta do tu goje mek na gbo ba na lugu o so tai. Natabazie. Ayolo. Dara ni mu je ba o. Natabazie. Ibu je ni bara bara ga kwa godo. Mama, ibu je bara bara ba. Natabazie. Agi yo, prof. Ujo na baraji photo na. Well, prof, kore ki. Oka wale no mara nugu dele wana. Ayara Jesus. Ila kuma ichima o. Ana o. Oba ya watch mo dar ga pepa. Prof. Prof. Ibo ni mo gemenchi. Oye ka ni ke gemenchi. Oko ni gemenchi. Mo bozo wa tu goji. Tai. Amama mo gelu. Prof. Eshiro katara na mfele budo nye na lelu go skopa. Na ligo suka. Mani da wa ita. Prof. Asu na bu ji na kiji. Mama ji na kiji na mejo ho. Prof, ama yago ada tukada. Ada tukada di betemu. Mbamo karima kiji prof. Agi ni na mara mukudele mwana. Ololo. Church.
ga-echela anyị n'obi iche? Onye ga-echeta iche? Onye ga-echela anyị iche? Onye ka a ga-ezipụ? Onye ka a ga-echepụ? Albogo Junction. Gini ka na-eme ibe a. Iganya. O ma skate. Onye anyị kwa skate. Onye anyị kwa no skate. Onye anyị kwa no skate. Onye anyị kwa no skate. Onye nke ọzọ towo. Ya ka isi ka na-asị na hotel na nja ya. Pro bịa. Onye ọka nkụzi Agbedo. Obodo Tabala mejo ga kwa ko buto onu. Obodo Tabala. Good afternoon, sir. Good afternoon. I'm Dimma Arts and Crafts. Who you marry? I'm on Campbell, Bogoroma, one of Ugurte. Major Chilmon Tower, Anaramo. No, Gabo. Andy Bochimichoni. On one Omenal and Igbo. In Igbo, on one Omenal. Nibo. That way, Chimney, I have my word, Anta. Mwana nkwado ihe omenala doromenya bido mgbe m ka bụ nwokorobịa were omenala makwado omenala Igbo n'ụzọ abụrụ ụzọ doi. Nwere ka eji mara ga-amara m na-anụ maka agụbe ha nfe eji mara gị. Bịa na eji mara m bụ poly electronics. Poly electronics. Na asụmụ me ya na ha peka. Kedu mgbe bidoro mana nwere egwu ọbụ m masịrị na poli kwadoro ndị na n'ọbịa kwadoro kedu mgbe bidoro mere ihe gbasara egwu bidoro mara ihe na-efu gwu na national ma 1985 na-ebido meme ya 1985 na-ebido memu nkwado egwu taa ife na-efe efe na ma akwado taa n'ụzọ ọbụla ụzọ omenala dị na ma akwado taa mana dada na ma akwado ma bidoro ya 1985 But bidoro ọtari here. Mana before the 85 home na ana mama ekpoku adom ya. Kedu gị na-eji afụma onye nwanchi ma ọ bụ onye na-eme ihe aga gị si na nwa na awụfutekwa nwa na ne ọya cha ga-efu. Ya mere ya sị na ọ cha ga-efu nke bụ na onye ga na-eme ihe doi. Ma nke bụ ndị ga na-asụ Igbo na ọ bụghị nke ka esoro obodo ọzọ were na n'ọbụ Igbo. Esuri Igbo yana sudi Igbo fún mi geje me nguregu mama afuma na enye me ka quality zere mo ni hele na do ina nwere mbo ga dogo o nwere mbo ye nya chara nguregu wo na shiga dogo anti shaka na agbase pe na ya suras amedo me modoro nwere egwu na-echiri anagasị paka ngote lewuru ye na lete ndị na-echigbo egwu tekno te kolabo ihe nlegbu jigburu emegburu ihe aga agwụ mechere ta abịa fụreta onye giri egwu ma na-anụrụ m na-asọ bụ gị bụ onye kwado gede nwere ike ọ na gbasara egwu ọkwa na m kwadoro na imeribe na egwu m na-emume bute m na-ede ma ọ bụta fụara mmadụ na-agị ya masị ma mmedo mee mọdụrụ ọyị na nchi na ọ bụghị otu ị na-agị ya ma nwere na-agị na agha dịghị ọyị na-ajụ m ana m ede ma nwere onye m na-akwa bidoro egwu mbụ a na-eke laịf ọyị ma ọ nọ ntantana na-arụ adịchaghị ma gị na ọ bụ ụdọ ọyị na m na-aba n'ime be m onye a ga na-enyochie agagharị ya n'ụzọ dọị ọtamanụ ya dọị ha na metamanụ ya dọị ha
ngba ye wo fie no za da gere mbeli no hara na ya kulile ayo no ba ne me gede go bodoro ga ngba no pa biara ga na ayo maga egwu no fuge ego ji ja gare zuru mbelile obro ko bodoro mo na wo kete ase megere te na me meto koi o ba da re mo yi mo na ngba mbidore ne mbo no foro sare egwu na me kegere ma de ke he kpogora na efu am ni ko he ma no ro lu ba mo fu mata ndo driver so nga wo chi na moto kpogora ma nora mo for babo he pa mo ashi so mo ana pa maka iroi te iroi mo na ku e ja pa ojo ni ba fe ma mo ge jindo no da to e wutara iroi o no wo ta yo rin ke ma je wote na nke ma la ren lo ba daru no ne bia da ado no mu yo mi la ne ya wo ri ak o ji da ke no wo ri ak o ji da ke ni ma ni ye ne fungo ke ne me do me o na ne ka kwa ni ga kwado ni support ane ona bi o ga de ga tise mo ya no ne ke je shite ne mbu yerute wo sha daru mama daru ai jo were ni ekele ko me na kwade mo na ndị ba isi no bo ni e doro ibnu nwere na anazi ya professor Chibogwezi and Dr. Mrs. no bo sun chukwu yomanya ilu mu ndị ba forces zeile they make odo na ji na nwunye na migrate by igbe ha ọ bụ na ọ bụ he tene o nwe ba ja se kise ya mu nwere ela na kishi gore mu Iba na Igbo ndị nwe Igbo biko anyị chọrọ ime tọpụsoro na ịwa ji a ọrụ ndị sịkwara n'egwu ọja n'ọrụ dị uche unu oke na ọmụsị anyị ka ọ bụrụ ẹ̀kọ́ sụpọ̀ ọ̀gbọ̀n àkụzị ìdí ní ìdí sọ ẹ̀ anyị na-akọrọ n'egwuregwu ịwa ji na-asọ okwu maka ndị okenye na-ekwu okwu ndị onyonyo sepụtakwa nke ga-ebuli n'elu esiri na nke ga-akpọtụ gị eze ndị Igbo bụ